agwala m di m na m nwere ọya obili na ajị ọcha ka o wee hapụ m ka m nụọ di ọzọ. Ibe a na-agwa unu maka ya, mụ na ya na-abọbio. Ọ nọgide bido kwugharịba o, mfat ọnọdụ anọ na ọnụ sịrị amụ na-efegharịkwa ka o si efegharị like na o nwere ebe dị popular nya amaala ebe ndị na-efegharị na-anọ, ebe afọ ka die na-anọ all the time, ma anyị na-agọkwa na-asị na ya da efegharị like ịma na o nwere ebe ọ ga-abịapụta sị gị ịmagolo ndị achụgburu onwe fa na nwaanyị na ilụrụ ebe afọ a na-achụ gị nna ibie na ebe afọ ka die na-anọ, ma anyị na-agọ na-asịkwa na ya da efegharị apịghị ya tago. Ọ sị m nne ọ na-eselufe okwu ya na-ayụ ya ọjụ ya na-ayụ ya ọjụ. Ọ sị m ofegharịkatazịa ọ dịghị shozi attention, ọ chọzi dị mami ya nọ o jesie n'abalị ya kpa ya kọsa hapụ ya n'ike adụrụ ya and ọ ga-esikwelu mmanya wee bata ịmagolo ụdị ife afọ nya pa ihe a sị na ihe a abụrụ ife a ga-eme maka na ọ bazie na nke ịpakwu ma ndị enyi ya nwaanyị na ndị otu enye asị ya ngwa na nke ọbụla ife ịchọ ka anyị koghelibe ya wee chọtakwa enyi nwoke nke ya na enyi ya nwoke na-akwụ ọ na-eme eke hapi ya adọ hapi di ya na-akwụgharị dukwuo hapi nwezi onye na-ajụ ibs. Ọ sị m nne na fa mụtakwala ụmụaka ihe a na-aga na ya da ajụzi ya na ya nwa ada ajụ ya so di nọgide suspect ma bikos na mgbe ya ada akwụgharị ịgbagonu ya na-edistọb ya na-achụgharị ya na-agwa n'ihe okwu fa na-ese okwu ọ nọgidezie na ya da achụgharịzi ya na ya da agwazie okwu na ya chọzide ma ọ batala ọ bataghị ọ bata sef ọfịa ka ya nọ na fon ya na-akọ ife ọzọ do very happy. Di ya wee filibe na ya echitibegonu bikos na famalụ ịma ndị ogbu mma ejire mma agafa n'azụ wee bido wee suspect ma wee tie ebe anya na mmiri nye zote anya mmiri na ọ fọrọ the guy o chikete ife ọ ga-eme na ọ marọ so na o nwere enyi ya nwaanyị na-amịgharịkwu nkie because of from there ka anọ wee meet the person because o nwere ebe fajele ịṅụ mmanya the guy wee fịa wee gwaba enyi ya nwaanyị sị na ya laikere ya nya wee gwa the guy na ya anụgokwe dị ọsị a it doesn't matter so nya wee kọbalị ya sị na di na-epiogori nke nwa nke before fa na-abọ wee kwụba so na o nwere ebe fa na-eje enweta onwe fa ọsị ma ọkwa na ya mana di ya agbarọkwa na ya nwere enyi nwoke mana nyanwa ma maka ọ na-achụsị ya chụọ ma ndị enyi ya mana di ya suspect bego na ọ nwere ife o ji n'aka. O wee luo one day enyi ya nwaanyị wee sị ya na ya chọrọ ije ebe afọ dị popular na enyi ya nwoke si anya bịa ebe afọ ya bịa ka odujie ịghọta na mana enyi ya nwoke ama na ebe afọ na ọkwụgwọ ụgwọ ifefa ga-eli ghọta na ọfa na-abọla ofe lie nri naba ịmagola singles so nyanwa enyi ya nwaanyị afọ na another lady wee gaba ebe afọ dị popular die na-anọ wee bupụta efe isi efi ma ndị otu efe a wee nọrọ ebe afọ na-atazi na nnekwe die kpọrọ nwaanyị wite enyi ya nwoke wee bata akwa ifugo die kpọrọ nwaanyị wite enyi ya nwoke wee bata mana ka ọ na-abịa mara na ya afụgo fekafa na-abịa nye eme ka ọ na ya fọrọfa dubizi na-ata anụ ya na-ata o wee fịa wee chajie wee kwote wee kụ ya tibie ife ebe anwa tibie ife ndị mmadụ gbakọzịa wee jibefe ịghọta babazalụ na ya mbasị ya nwaanyị ịmaga oke agwabadị ya sị ya gịnị ka gị nwa na-eme ebe a ka ọ na-ajụ kedu ife ị na-eme ebe a akwụna kedu ife ị na-eme ebe a ya wee sị ya gị nwa gịnị ka ị na-eme ebe a gịnị ka ị na-eme ebe a ọkwa gị na enyi gị nwaanyị so kịta agbela aka susulu ọnụ wee bịa sị ya mụ na gị na-amazi aka wee tụtụ onye ọla ịmaga onu ndị mmadụ gbatazi jide ndị man nyanwa palụ mmiri fa na-aṅụkwa anya tụtụrụ galọn mmiri maa ya n'isi ịmagoro ụdị ife afọ ejibezie n'ofe nya wee ịmago ndị mmadụ sị anya pụba anya na ndị friends ya pụbazie anụ nwa fabia leta na fa tachakwu it's not like na ọfụ ya na nwoke it's not like na fa na nwoke nọ n'ọsọsọ fa na-atọ nọ na the table na-ata anụ di wee fịa wee baba mba maka na ọ maala ife ebe afọ bụ ịghọtago plus ife ọ na suspect. Masị m nne ya wee naba so di anọzịnụ ka o si anọ wee nataba wee natasị ya na anụsigo ya na abe nne ya na anụsigo ya na abe nne ya ya sị ya na o nwere ebe a ga-eje ọ tụpụtabali ya ife n'iwu na ọ ga-ana ya wee si oke na nsogbu adọrọ ya wee buru ngwongwo ya wee ya na enyi ya nwoke kọntinu kwa ifefa na-eme so enyi ya nwoke a wee sị ya na ya chọrọ ịnụ ya so maka na enyi ya nwoke afọ anụbugo nwaanyị nwunye ya nwụrụ ịghọta na ọ mụtapụgo ụmụaka na-agba bifo nwunye ya wee nwụọ so the guy sị na ya ga-anụ ya
ya wee jezie wee gwa di esi ya bịa ka i were ego ime n'isi m ọ sị na ya ma mmie bịa ka i were ego ime n'isi m ọ sị na ya ma mmie na ya ka na-anụ mana ọ ga-anọ be nna ya ya ga-emesi eke ekwu na ọ bụrụ na o nwere ike iduro ya atụ nyanwa na o nwere nwoke ọzọ ga-anụ ya ya bịa ka ọ nụọ dị ka afọ ọ maka ajụjụ m na-ajụ last week about this thing bụ maka this post ya wee were aka nna ya ọnyacha were aka ekpe ya ọnyacha anya bịa ka o were ifeome n'isi ọ sị ya na ọ ga-anọ be nna ya tana na ọ ma nnu di o maka na ya ma nwee ihe ya mere n'isi ya and na o nwere ife ya nwere ike ime so nya wee kọbala ndị mmadụ n'ịghọta na because ọ ka ndị befe wee jide ego ka ndị befe everything n'ịghọta kịta ehe so ọ sị bụ nya wee gwa papi ya sị ka ha jechee onye nọ n'isi bọsị emele egi ka enyi ego ha wee lụọ obe dịman o wepụ na ọgwago dịman sị ya ọ bụkwa na fabia na ya natakwa na fa ego ya nwakwana ya nwa natafa ego dịman wee gwa ha sị ha na nnekwu ihe okwu na ọ sị na o nwere ife jikọla unu na unu eke setụlụ ya na ọ bụ na unu setụlụ ọnya bifo ya wee nala ego ịghọta na mmago dịman ya na fan dịman dị mma dịman yọba ha sị ha biko na ha na ha ada eso okwu ndị ya chọrọ na di ya bụrụ mmadụ ya chọrọ ikote okwu dịman ya biko they should settle it or go to court so ha wee chekịta ihe ha ga-eme ha mara ha wee jebezie court ya wee wepụ die court so die wee bịa na court ya wee kpebe ọsị ọkwa ịfọlọgo atọfụ iwe onye fọlọgo ya mesie gị jọji wee sị ya o banyego na tere nwaanyị na-anụ anụ ka ị na-etere ịmakwala ife isi ọdụkwa gị mma wee babali ya so jọji wee jụọ ọnya sị ọka na anụ ọsị jọji wee jụọ ọnya nwanya sị na ya da anụsị di esi na ya ka na anụ sinye ha taịm ka ha jee chee chee ya ka dọrọ redi nọ na ọ kpasuru ewo nọ na o mere nna nọ na o mere ibie ya wee sị jọji enyi wee oke agwakwa gị maka na otogo ya na-arị ya bịa were egie ọjụ na ọma ngwe ka agwakwa ya kịta ya nwekwara ọya obili na aja ọcha ahụ na-ekogide gị ịkpabute ọya obili na aja ọcha dị echeta ụkwụlọ sị what isi gịnị ọ sị ya na-ekogide gị ịkpabute ọya obili na aja ọcha gị jekwe ka iche eki onwe gị o mewulu na ibugolu dị ọya ọ sị m n'ịbụ ụkwụ ọya obili na aja ọcha no dị achọzi dị gbara enyi mana dis man agụghị iyi na o nwere emegide ka ya bụ ufuo on ya wee sị ya na enwere ọya obili na aja ọcha so jọji wee sị ya kedu onye bilie ọ sị ya na ya agwasịgo unu na chukwu ya nọ n'eluigwe mana ya nwere ọya obili na aja ọcha na ọ bụrụ ife mfa bịalụ nọ ka ya mee ka ọ mara ọkwa na ọka chọrọ ịnụ ya ka amakwala amala na ya nwere ọya obili na aja ọcha jọji wee sị dị ike arụ sị na ya na-arụsị ngwangwangwazi gbasa afa na ya arụsị ha ejere ka nna ike gwụrụ asị m nne na ọkwa ihe a mere na di ya hapụrụ ya wee gbasaa ha so one enyi ya nwoke afọ chọrọ ịrịa wee dịrị wee gakwa na data public joint ebe afọ a na-ata isi ewu a wee lụọ ebe afọ ịgbagodu na-etegesigo gosiri so many things ịgbagodu na ya dozi not happy chọkwuo ka ọ fịa